Oh no, wow, mommy. Oh no, your mom. Ọ dị mma. Oyi gị ife, ọ dịgo ka ọ ga-adị. Ka nkene ise good evening. Mana ndị mgbago ama no morning. Good morning, good afternoon. Amara m ka o si adị na side anyway. Mana ọ dịgo ka ọ ga-adị. Alịtago nwa nka nsi alịta. Ụbọchị taa bụ Valentine's Day. Ụbọchị na-eji eme ịfụnanya. Oke ụbọchị, ọmalịcha ụbọchị. Ụbọchị eji ata ya. Ụbọchị eji eme mbụyashi. You know? Abịa na coin ya ka ọ na-adabakwa onto ihe ndị ọcha niile ọ na-adị acceptable. Valentine a na-ekwu okwu ya ma adịkwadị demand. Nwe ya ma story ya. Ife niile ebe esi ebute do the story so ha bụ n'ụlọ ụka. Very ka Catholic. Ebupute Valentine a na-akọwa no a priest. Based on na ọ na-emefe ịfụnanya wee chere ama ife a na-akọ. So I will say, okay, come my friend. I will make a way me research. I am only Valentine and ekwu. Na akọọlụ unu gbasara Valentine a. Valentine wụ n'elu nwanyị maka chi ebe ọ na-eri ọhụụ ka ọ nwụọ dị a si ebe o si bịa ụwa na Valentine a kwụrụfụ ndị ọcha ndị aja ọsọ mee ife niile pakeji yọtago pakeji si ọlụfa anyị ejezie n'elu ọlụ esi itigolo anya already na-akọkwa mgbu onye Anambra steeti, Enugu steeti, Imo steeti, Abia steeti, Ebonyi steeti, Delta steeti, Rivers steeti nya ebe a ndị Igbo bigasị. Abalị a metụtara somehow ọ metụtara mana o nwere ife like n'ime steeti niile mkpọrọ afọ steeti dịka Delta steeti na Rivers steeti ndị a o nwere ife dị iche. As I speak to you, average onye Asaba ije ebefe o nwere kafasi anọ na befe anwa ife omenala fa feji ikwu egwu mbọsị ọbụla a ga-eme emume a ga-eme observe fully. Nwanne ụnya konya ka akwalụ Asaba of Asaba ọ dịka Asaba of Asaba ndị mara before akwa the king enye notice onye ọbụla bakwa n'ụlọ ịghọtago sisọ notice ya enyegodo nwe meseji ọ pasị onye ọbụla baa n'ụlọ ka anyị mee ife anyị ka anyị si eme ya n'ụbọchị ọbụla a na-akpọ onye dị ona ma ọ na-agba ọfala ụbọchị ọbụla ụdị ife a na-eme na ndị mmadụ na-enye efe ka amalụ ndị nwe obodo ka eme ife ka esi nya ka anyị meke na omenala anyị ka anyị megodu nke anyị ni chifokwa anyị amapụtakwa mebekwa ka anyị si eme mana ofu ụbọchị ama egbughị as long as ị bịalụ na be m mbịara bụ ife jụrụ Asaba as I speak to you. Okay, Prince Rex Obijiofo mmechek mbịara jụrụ Asaba. People see from across bịagasịa from different places bụ ife n'ebe a ndị were na-eme ka ịghọta that na yes na bịara abịa ebe gị welcome. Ife nwe this year bụ 366 days maka olipie mbọsị niile anyị nwekwa ike na egwuri na amụrị ma efugokwa nke nya ejikwenye agwụ m egwu o nwere ka m si eme ka m kwanyelụ ndị nna m fu ugwu ka m mee ya etu anyị si eme ya na be anyị culture yet gbapụta n'ezifu ebe onye Asaba na ya ahịa ọ dịrọ possible na onye Asaba na ya ahịa o nwere ka ụmụ obodo a si eme nchọ ka tipikalụ ndị Igbo na-aghọta ife a na-ekwu. Isi na Asaba pụa ịbata Ọnịcha
Ọnịcha na-ebikwa ofu ndụ a fa na-ebikwa ofu ndụ a an average Ọnịcha girl n'itonitego ife ji nwaanyị eme eduli ịmara akwa white n'obi ga-eduli jee n'iru anị Ọnịcha nke nna gwa n'iru anị Ọnịcha Old Market Road na mgbada ebe anwa Old Market Road by Union Bank by Iyotego Bright Way na-ebe agbọghọbịa a ga-edutegodi ibia ebe a fama ifefa na-eme according to custom and tradition of that land. Ma epụta echi fe ebe onye Ọnịcha na ya ayọ na-agụ egbu onye ya this that ma kulu ụmụazị je dosa na bus stop na-eme ife fa nwere omenani a fa na-eme bụ ife melụfa ji wee dị successful. Ọnịcha ada aka ugbo Ọnịcha ịkọrọ gị ugbo ntụ gịnịzi Obosi ọ na-aka ugbo na enwere na-aghọtasị iwu obodo nna agwa anyị Ọnịcha ile itakwa Obosi na-eto ọgbọ ọkwa 80 years imekwara 80 years ebe ego n'ife a na-eme so iji ebefa ụmụ agadi nwaanyị na-eji ike anwụ maka omenani na o nwere ndị reason ị ga-eji nwụọ na 60 years unless ọ bụzi na ọya gbuli Iyotego omenani fa na-eme n'ala adị echebe fa ife mebili Obosi bụ ndị mmerambere etu esi bịakwa mebie Ọnịcha onye ijide n'ori jụọ ya sị na ya bụ onye ebe ka isi na ya si Obosi ọ ya ekwere gwa gị origin ebe osi kama ọ na-agwa Obezdon maka Obosi bụ township before Iyotego Obosi bụ township before ịra gbara agụ head of Obosi owu amụma nke nwata m ebe ede ọbọ ebe aka ndị Ghana bịa ọrụ oyibo ewe kwụọ ife akwụkwọ na Obosi adịrọ mma akwọ ịkwọ from Obosi awada niile a ịma na Obosi nwe awada ma ọ dị ka ịdịrị awe na dengetam ada amụ aka Obosi fa na-alụkwa kịlịkịlị alụmanụ Iyotego fa na-alụcha ibe ndị a na-alụba ka ndị a fa bịa fụkwa ka a na-eme ya somehow by jamkpa mana ọ na fa bịazi mebezie emefe Iyotego nye emefiele so ọ bụ ka o si wee inekwa ndị ọzọ ị ga-afụkwa ọgbaru the same people ọkwa ka fa si eme fa nwekwa omenani strong one ifugokwa kwa white ị ga-amakwu ya eji ikwu egwu obodo niile a na-ekwu okwu purity ọ ife white na-esignify ma nwere ike fefa na ndị a enwere ike na-atụji aka ebe ụmụ nwaanyị fanọ ama mgbe na-aghọta na inwere ike na-atụjibe aka ebe a mana nkụ dị na mba na-egelụ mba ndị mpụtaba ka anyị rapụ ije ebe a maka isi ka anyị jee ebe a ya jebe Owerri if you want to point finger 1 ka ị na-atụ mana 4 na-atụ eje Owerri kịta kedụ anyị akọ ewu alele ụmụ nwaanyị Owerri na-anụ ụmụ nwaanyị Owerri kwu eziokwu ebe ị na-anụkwa ukwu nwaanyị Owerri ndị Owerri oge a bịa chọpụta na egwu bụ n'ukwu ka ọ na ụmụ nwaanyị Owerri wee ṅụọ iyi na onye ọbụla ya arụ ike ịma anọ ya bụ ụmụ nwaanyị Owerri ji ebu ike ka nke ọlụ ga-akọ na ụmụ nwaanyị Owerri ha na-arụ ike mana ọ bụ this operation way ndị a maka esi atanụ ndị achị ịkụ abụọ ọkụkụ ebe a na-akpụ ya bụ osusu ebe ị gara anụ sumamamia ị na-esi ya o nwee ebe afa pelvic o nwee ebe a ga-esulu onya fadigo used to Iyotego ebe nwa agbọghọbịa a ga na-esu ihe Iyotego o nwere ihe ọ bụ dị ahụ ka i wee nwee ike a na-arụ ya arụ ọ na-agalụ ha den ọkwa ụmụ nwaanyị Owerri si nwere ike jee ebe a na ifilo nọ gị na-eyi ozuba ịma na fanwa jiri achieve ife fa chọrọ Iyotego agụrụ egwu elewu ukwu egwu nwanyị ọma bụ looking nyash killing goat abụ ka o si wee dị na ife nyere achọrọ ka anyị jebe Owerri bụ anyị na-akpọgasị ndị anyị na-akpọra ejena je wejebe ọnụ ebe onye na-ekwesịrọ na mụnwa na-ekwu ya bụ ife na-ekwu Iyotego
fanwa na-ekwu okwu purity efu ka nsi gbanya okilikili obodo niile ndị ọzọ nọsịkwa ịghọtago na ọ na-afe ejirozi nke fa kpọrọ ife ọ bụ na ijegide pụta na ide mmiri ịpụta na ide mmiri na Anambra steeti ide mmiri bụ na ọ bụ na ịgasịa Second Niger Bridge banyezie ide mmiri ka e wee gbagobe ị na-anya n'aka ekpe ị ga-afụ na ndị ide mmiri na-adị bizi ide mmiri ọ na-eriju afọ agụghara agụ ya ịbịa ebe anwa ndị mmadụ na-abịa na-awụchafa na-efichafa na-etichafa onye awụchala ebuolu gị akwụkwọ ibebe ọfụma so ide mmiri na ọrụ na-eticha ndị mmadụ ihe ncha na-ekwu abụrụ ibe na-ekwu obe ịwụcha ndị mmadụ na-awụcha ndị mmadụ ọ bụrụ na ndị be anyị mana a ga na-eme ya mana a na-eme anyị anachietago back o nwere ife anyị bịara ka anyị discuss anyway Ojoko si ụlasị na egwusigo egwu nwa njakịrị ya nyekwa ya mmụ ya ka ya jebe ebe ọ na-ezo chefuo na ọ tụnye mmụ ya na mmiri jee ka ya na mmiri na-aka anyịkọ so ụnụfụ ife na-eme eri oge the fact nji wee bịa this night bụ to make people understand why eji nwee something like Rock of Ages Assembly ife nji chọọ na m ga-efloat ya bụ because I want to make you understand otherwise. I don't seek how I can be greater than you. I don't seek that I want to stand alone or be the mighty or the greatest. No. I believe in let's grow together. Now, no matter what, although possible that now anything concerning our history, our personality, everything concerning us, going down the route. But you expect everybody because they feel you a better way. So that is because all the possible that I get solo that one in it. Manifest possible, but I want we can change our names. I am there are things we cannot change now. You change the location, say I migrate here, Omenala Igbo. It's not possible. I never say UK. But I citizenship. I will go a land. I call a land. I call our home, our abode. I will go language. Language I do when I interact because language is the most important. In any field, each one survive. Language is impact. Okay, when I communicate. Now here we go our unique one. Okay, but some other people now brought from our tongue. Motalia, form community. Bolokwa part of us. I don't know if you are getting it. That's good. What's happening? I lose you. Let me see what happens now. Meaning what? Meaning what? Shit. Okay now. Why this shit? Why this shit? Pick up when you can. So, Weke Harris na mechi. Nke mụ na gị go to show bụ na ebe onye ọcha, ebe onye bai. So if ọ bụ na agwala concerning Kafia, Valentine, bụ ife akọlụ ga-akọlụ, ị dịrọ sure. So don't say na mmadụ na-edeceive mmadụ about onye a. Ọ bụ ebe onye be Valentine. Isi ebe anwa. Valentine ọ nwanne gị. Ị nọ mbọsị ọnwụ. Ịmụ ife gbulie. Na-aka akụkọ.
na deceive ihe na-abụ deceive na-aba ebe ụnụ nọ mgbe anyị deceive gị ya ama oge a ga-eribe gị no deceive Valentine ọ bụ nwanna gị azịza na-eme that rubbish comment here imo ebe Valentine ọ da-alazi nwaanyị ka isi dishon ọ bụ nwaanyị gburu ya abịa n'ọnụ ụwa sị gị na onye alọba onwe anyị na gịnị ka o mee ndị be anyị na-ada eme gere ife o mee gịnị ka Valentine na-eme ọ bụ anwụ ya na ụmụ nwaanyị na-akpagharị oge ọbụla asị na ọ na-eme gịnị ka ọ na-eme ọ bụ philanthropist ka ị bịa sichalịa n'ime ekwu okwu na-abịazikwa ebe a ka ụdị ahụ ebiara ada ala ka isi deceive onye deceive oke ka gịnị wee mee obodo iri ma na ijebe mụ nwa jere ebe a na-akọlị anọkwu onye esiri enu nwaanyị kutuo asị gị na ọ nwụrụ for love ewepụ na-eme fim Titanic anyị mere ife egosiri abụkwa ka o si mee mana ọ bịa nyetụ anyị clue na ife mee jaakị nke a anyị mana anyị na-ewegodu nke a na-eme na anyị fugodu ka o si wee nwụfuo n'ime mmiri Valentine ji fim ya ngwa nye anyị vidiyo ya na weta vidiyo ya ma ọ bụrụ na iji ya nna ekwute okwu ife ndị ọcha onye be anyị amapụta sị na anedisiv isi ebe a etu anyị si ekwu okwu Baịbụl onye be anyị na-akọkwa akụkọ na mecharịsiri ekwuziri dị okwu a biko ị bụrụ onye ọcha etu akaba si wee na-akọjọ anyị ife niile na-ekwu about us nke a na-abaghị isi ugboro ole ka isigo ndị ọcha stop deceiving people about our people ikwunu gị nke ị na-eje anụ ọgụ ya bụ nke ndị ọcha ọnya bụ ife nji wee na-agụrụ n'obodo dị iche iche oge mbido program a gwa gị na ndụ ndị anya na ndị a na-eme ife ka ndị nna fa si wee rapụrụ ọfịa we are not saying let's go back to those old age kama na the system anyị na-eme operate we cannot leave it because no ya bụ the only system a na-eme operate worldwide the prosperous ya bụ the only one neghalị anya ka ịfụ na most communities na ife anyị na-eme fafụla na ọ dị unique na-atara anyị ka fa ṅụmilie fabiafe wele ya because ebe afụ value ka a na-ewe ndị ọcha nọ na ka ifugo yi akwa ndị Hausa na-eme egere ka anyị mana onye ọcha na-eyi isi agụ dị smart ọ na-agụfe agụ ifubakwa ụmụazị ndị China ebe fa na-agụ egwu anyị ị gasị na efube ihe agụmụ nke ndị China ihe agụnwu ya ihe emenwu ya mana fa na-agụ nke anyị lee ka o si dị mma lee ka o si na wafọ ihe ife niile eweta ife ndị ọchị na-edifendị ya ka eji lukwe n'ụlọ ụka fa buteghị na-edifendị ya anyị gwapụrụ ndị ọcha fa makwere ife anyị na-agwafa bụ eziokwu fa na-agbagharị ma ụmụ apa na nwere ofu mkpụrụ onye ọcha fa na-efologodo na Facebook fa gosi gị na fa onwe aka ije na Facebook ya ma mutual friends ya ka ifu ofu mkpụrụ onye ọcha nọ dị ya ọbịa na correct nke nwa gị na ndị ọcha na-eji na na-erikọ nri na-emekọ ife niile ọ chere onwe ife ọnwa empty skull fa kwuo okwu ịghọta na ifuru ebe a raw material a na-eme exploit maka ji every day I know wherever be willing tools they are willing to form omugu they no send ndị da n'aka MMM before anyị ebechakwa va da n'aka Chimark mgbada everywhere adaju ya n'aka Chimark afụkwa ebe anyị adaghị ọzọ na ana adajọ oke ha adagokwa ọzọ ha daa na Zion nke ikpeazụ na Zion ka ada ofu onye wee fiil oke a na heads based on no feel na ọ dị ka na-ekwutezi okwu Zion hiara ndị a ọgbapụta na onye a bụ spiritual father ya bụkwa born again ya bụrụkwa born again mana ya bụ memba na-ekele mmadụ Chukwu kere na mkpụrụ onwe ya Christian pụta na-ekwu na ya bụ born again ya bụ jos onye na-efolo onye kama na spiritual father ọbịba ka abịa ụna afụgo na ihe niile a na-agba mgba na-ebughasị
ihe niile a bụ ụmụ ekwensu throughout. I dey tell you. Onwe nke jiri ebe a for repentance ma ịnabata Holy Spirit, because ịnara Holy Spirit bụ na-ebu born again. Mgbe ebu born again, you can't receive. N'enu ya ha ncha niile ka asịrị na abụ born again. O kwuru ya hoo ha na national broadcast na abụrụ born again. Efu ife o ji eme ụdị omume ọ na-eme fama. Bible say, being born again, not of corruptible seed, but of incorruptible. Oh no, I'm Bishop, Rock of Ages. Being born again, not of corruptible seed, but of incorruptible, by the word of God. More pastor, if you don't want to know, oh my, pastor, I got school, oh my Bible. Boy, na, you have a slug. Eh? Here they are now. Asia, ihe na-aga na-arụ ọrụ. Asị na ọgwọtọchala. Ọgwọtọchala. Pastor na onye ọhụụ. Ụmụ ọjọọ hapụrụ. Ma ndị a na-ala ala, ma ndị na-ala ala, ebe a ka amụma nke. Amụma ukwu ị na-ebu mara ga-ama o. Ọ ka bụ ya abịa ihe ya gbodo anya mebe omenala anyị na-agbagharị. Come on. Ibe abụrụ omenala ka ịta ịdị isi itinye ya ọfụma. Ndị ọcha na ọfanwa na-ekogodu. Ịfụ ọka akwa ọkụ sipụta. Chenjie iru dibịa. Akwa bụ na dibịa kịta nwe ugwu. Ndị dibịa niile na Igbo kwesịrị akwa. Ha echie ya ọzọ. Na-achie ya eji. Ebe ndị dibịa nọ ka na-aga ugbe n'ọkụkọ egburu since 3 years ago. Ugbe n'ọkụkọ ekpochapụrụ since dị ebe a. Akpa n'ọkụkọ ngwongwo na ngwo ọ bụrụ egburu since 2 years ago ka dị ebe a. Akwa abịa kirisie ndị a. Ya akwa na-arụ obe na-akwatu efi na-akwatu efi. Vivi na-eweju aka n'onu. Akwa achịrị gold wee n'onu. Ị na-edebe arụ na n'igotere ofu akụchie push for me. Akwa eje na-adịra ha SUV na-awụ elu n'ala. A na-eme na ọya ọkpụ onye wetara spider chi ya warning. Ya akpụtasịkwa anya ụdị ife ebe ege. Ndị na-anụ ihe ị na-afụ ụzọ. Ọya bibe ede na akwụkwọ nsọ a. Na ha nwere anya mafa ada afụ ụzọ. Ma nwere ọnụ bara ekwu okwu. Ma nwee ntị bara anụ ife. Ijegide luo na nke akwa. Ikiri SUV. Dịsị ebe a. Ije buru spider bịawa. Ana ọ bụ na ya na J Park nwoke ma dị mgbe ọ ya maka ọka n'ibunye ewe nda wee yọba akwa ife na-achọ ime na ala ikrom ya kpọọ manụ tie nye aka n'obi ife niile ọ na-ekwu na sensi dị agbanyeghị na nwoke ara agụnyere nwoke ibi ya ighọtaghị ada agụnye ọ wekwa ego iwe achieve ya onwe ighọtaghị akwa wee menekwakwa anya mekwa ka nsikwu maka agwara m ya na ọma bụ mba just otu a na akwa bịara gbanye fim ndị dibịa wee chenji ọrụ etu a ka ọ dị n'every sector. Omenala anyị na-ene aka nna achọ ịgwa gị na ọ bụgodu na ị na-eme ya ọ ya anakwaghị na ya prosper. Ị ga-enwekwa akwa na-emekwa n'ụzọ nke ya gbalụkwa ike among ndị dibịa. Amami na-aghọta? Yes. Because ewepụgodo akwa na-egbu oke ite ị na-afụ na na-egbu oke ite. O nwere ndị nọ na village na-egbu otu ite kasị nke akwa. Mana ọ na the end of the day ihe na-ebe ka na-ebe. Ighọtaghị? Awele dị n'iche akara aka mmadụ niile abụrụ ofu. Etu a ka ọ dị. Ka ịghọta dat na n'iji Jizọs wee hiri isi eme ahụ ka ịdị successful. Ọ bụ ahụ ka ịkpata ego. So o nwee ego ịkpatara taa ka ị sị na mgbe iji wee mụra Jizọs ka iji wee kpataba ego ma ọ dị ka nwaanyị anụnwa ụmụ ya gbakọtara azụ from ife anyị nụ n'ọnụfa
ụmụ ya pụta kịta na-edebunk that guy na ọ mesị at a point na-echi onye obodo warning na ọ dịka iji nwanne fa nwaanyị wee gbala ego this that o kwukwe so many things mana o kwucha wee sị na eri oge ya ji wee jebe na Zion ka life ya ji wee change this that ma ndị otu ya many things na-eme ịghọtago many things na-eme ọ dị possible na mmadụ na onye ajelu na nke Ebuka Obi fụkwara na Ebuka Obi ma one thing ọ na-arụ ife change area ife nji wee na-adịrọ surprise bụ na o doro m anya na onwere ife a na-akpọ amụma egbe igwe ọ na-across nke across o nwere ka o esi ya aga Enugbu many things na-aga at the same time o nwere ka ya across ta na side onye a ndị opportunity nọ ebe a ya ọma emeelụ o nwere ebe ị ga-ejesi ya the caliber of people ịfụ na ebe a ị nata na be ọ ga-eme gị change your mindset ọ ga-eme gị gbasibe mbọ ike kpatalụ nọ na bụ ndị kpatara ego na-eje ife ndị mmadụ adọ isi iru di ya ije gị kirigodu ego a na-awụ awụ the thing ga-amotivate gị nna ahụ ka nje mee my own ọ dị possible na onye a jere fụsịa boys na-eme ọfụma decide ya ịra ka ya gbasapụ aka ọ na-ekwukwe ka o si kwụọrọ nwanne ya nwaanyị ụgwọ na 100,000 kwụọrọ ya ọgwụ na ndị otie yes o nwere ike o jere ebe ahụ ezi ozi dị aṅa ada dị ọ metụ ya na mmụọ o bido mmụọ ya arụ adịrọ mmụọ ya o tinye aka arụ adịrọ nwanne ya nwaanyị o tinye aka te point of ọ mụrụzi na ihe ọ na-etinye aka wepụta onwe ya na-ebute mmụọ open doors n'ebe ọ nọ so o nwere ike iklem na ya jere ebe a ihe chenji eri ya na o nwere nyere ya ego anyị esi aya je nke ọ bụla onye kwuru ọ dị mma mana ibe nnachi ịgwa gị obodo atina o nwekwalụ ndị jere anya ha fụgoduru akwa sịsọ ndị jiri anya ha fụrụ somebody somewhere ezugoro ha na that day ihe niile about them echenji energy efu nke a nwelu energy ịma na stand wu the dominant one na ebe a already nke gị bịa nke a ga-fight nwe ya off so ọ bụrụ na ị bịala energy gị na nke a maachị ya ọ dị possible na ị ga-adị fully charged ma isi ebe a na-apụ ịma na energy gị na ya maachị ịpụọ ihe niile emebelụ o wee ga-agụ na Bible a na-akọwa na onwere one particular mmiri na ọ na-abụ once every month na angels na-abịa na mmiri awụ arụ fa abịazie gbalụghọ dị mmiri gbalụsịa dị mmiri fa awa na after ka mesịrị ya na onye izi ọbụla danyelụ na dị mmiri na ọ ga-enweta n'ihe ọma ga-emeli ya ya story of nwaanyị oruru ọbara or something like that ọ bụ nwaanyị oruru ka ezi onye ka akọrọ akụkọ so onye eburu jedebe n'ikpere mmiri a osimiri Jordan ka ọ gịnị ma osimiri biva nwaanyị ahụ emesizia ọ sị na ọ na-abụ mgbe ọbụla ya na-akwado ịda ya na mmiri ndị mgbe ya iji chọta onye ga-abịa kuli ya kugi ya dị ya ndị nọ nso ekulu ndị nke bati na mmiri ndị nke a dị oke naba now such thing a na-afụ ya nọ a miraculous ground a miraculous water ọ bụrụ something dị special dị spectacular ana ndị obodo ahụ ejisie nke ha ike na-eme ya kọta ya n'akụkọ ịnọrọ ebe a gụta ya n'akwụkwọ ị ga-ala ike ya nke na-emezi na be nna agụkwa enwe similatin na-eme na be nna gị udezi ya n'akwụkwọ ị jụrụ ajụ ha bụkwa na onye si na ya akọpụta na ya esi ya na ọ na-eme nkọgheri amami na-aghọta etu unu si akọ ndị na-eme omenani ọnụ etu unu si akparị ndị omenani ịghọta ọnụgo kịta buli ya butebe n'ebe ndị ụka nọ ọfụba ụnụ ụfụ na-arụ unu si na anyị na-efe ife apịlị apị na anyị na-efe alụsị ọ bụ ozikwe na anyị na-eme omenani nọ na anyị na-efe alụsị maka amụrụ nke omenani anyị si wee bụrụ ikpere alụsị isie na anyị na-ekpere alụsị anyị banye n'ime ọhịa ji ekpebere alụsị ya apịrị apị ife nwere ụkwụ ọda aga ije ịma na ife a bụ mkpali na ọ dịrọ mma oge ị na-ekwu ife da mind your business ịfụ eze nwaanyị ịkọbi ọnụ nọ na-abụ onye gbacha achagbu ọ bụrụ eze nwaanyị onye mechaa nke ọ bụrụ eze nwaanyị onwe ọnụ a na-akọ eze nwaanyị ma anụbeghị na ntị ma unu kọbi ife niile akọsi ya mmadụ ewee tọnụ wee sị na ndị reverend sisters bụ ndị edebe ka fada wee na-agbazuru afịa
ikwu ọtụgharịa jụọ kedu uru efu faba gịnị ka ha na-alụ what is their job onwe onye nọ outside Catholic ma ife bụ ọlụ ndị a ana gị nwa bife ya akọwacha the thing maka ị nwere evidence so onye omenala nwekwa eto iwechighalụ gị azụ isi ya na ọ na-ekpere alụsị ife apịrị apị ife akpụrụ akpụ ọ tụgharịa na ọta fụ Virgin Mary fụ Jizọs ịkpụrụ akpụ why na ọ ga-ewechighị ya back to you o wechigatakwa ya back to you iwebe iwe oge a isi ahụ onye ọbụla mind ya business ya dibịa ada anaghị ego gịnị ka dibịa na-eri ha yesịrị kpụtara ewu ịkpụtara dibịa ewu ma nke a na ọ na-achaji gị mọchị ọkụpụrụ gaa onye gwọ ọrụ gị ọgwụ ma o meelụ gị sọntịn dị mma onye a kwesịrị ịnaghị ezigbo ego bikos na ọlọk ya ka ị na-eyuzu na anyị ka instigate chakwa aha ya gwakwa onwe anyị eziokwu emelenu emelanị ndị dibịa dị very very important n'ala Igbo etu anyị si fụ doctors n'isi wee dị very very important ma pastors ga ndị dibịa dị very important no dị ụtọ adịghị avalue ife anyị nwe and most of even eme dibịa kịta abụsị ndị si n'ụlọ ụka agbapụta most of them dị confused afa ama nke fa akwụ fajos gbapụta ụfọdụ gbapụtalụ dị atọf n'ihe esiri ike n'ihe esiziri ya ike ofe ilo na dị last resort bụ ka anyị emebezi omenala ọ na-achịgazie di ya so ọ ya adị well groomed na omenala ene na ụdị ọgwụ ya na-agwọ because frustration dọtara ya na the thing o jiri ọjọọ ya eme ya mana ebitela ụgbọ etele ose onye ọbụla meelụ one or two things ọ dịrị ego mma gabara ọ ga-ekwesị ịsọt ya ọfụma yes now a na-return ọrụ o nwere ife bụ rebound isuo n'ife ọ nachiga back onye bụ rebound ọ rebound go bounce ọ back ọ na-ewute gị too much even na-ekwuzi bụ mind your business ị na mind bụ your business kedu ka isi chọọ ka m kweta na osisi dị n'irube nna m nọọ ya mere m ada eme ọfụma gị nwa chọpụta n'osisi a ka isi dị chọọ mmụọ gwara gị okwu a jụọ mmụọ a gịnị ka anyị ga-eme ka obi dị ya mma jụọ ya o doma anya na mmụọ kwuru okwu enweghị ike isi m ji emebe fasting ịma na ọ dịba serious ife iji wee mee m ka m adịghị eme ọfụma bụkwa ka m jụọ ese ọ bụgo nna m mere ya ma na m bịara ụwa fụdeten ife ị na-emenye ife ije disturb m because anọ m oge ome ife ije disturb m bụ ka mmalife a ga-eme ya so ogwe onye ahụ ị gwakwalụ ka anyị malife a ga-eme ya ka onye ọbụla mebe ọfụma isi ji egbutuchazi ya the thing what next nye m orientation bunye m uche ka mmalife m na-eme onye a bụ the importance of ịdị rooted to your root ka ị wee ghọta na ife anyị na-eme na ka ndị be anyị si eme ya isoro etu a ndị be unu si eme ya you can never go wrong. That is that culture. The most important part of this culture a na-ekwube omenala anyị bụ na ị na-anya bife ebi ụwa enweghị ife a na-akpọ apprenticeship ya boy and o nwere onye gbalụ boy na Igbo na-adịrọ successful. ị na even na gwa ịbata n'ime afịa before akpọ ya nwa boy anọlugo na we na family make ya arrangement ama your capacity ama na ife na-eme n'aka asi gị ike na ị ga-ebudo abịakwute mmadụ gwa mmadụ n'ọka ebe akpọrọ nwa ka ọ bịaba na nke gị nne gị were anya nene nna gị esoro nene mara ndị kpọtara nwa amata na family akpọtara nwa a cheki ya nne na nna amago ka ha si emasị o na nke a dị ezu ori na ọ dị eme nka asị ochere na nwa ha nwoke ya bata ọ bata
ọbịa famili amali ya nwa amala unu akpagasịa nkata ọ malụgo ebe nwa a si pụta udurie jebe gwa unu n'ọzi Disemba ka ha ya nata ka ha jee nene ọkpọrọ nwa gị nwoke jee ụtụtụ nwata awụ arụpụta na shọpụ n'ọlụ ndị mmadụ na-agasị ya jee na-akpọ ndị mmadụ nya advert create be sensitization create be awareness na anyị nwere ife a na-eme operate manually mana before nwa boy ga-apụta ị ga-egori ya akwa chenjie ya akwa ka ọ dị presentable ka e wee nwee ike efu ife bụ packaging package nwa boy ị ga-akwụ n'ilo na-asị ndị mmadụ ọ ga-concheck ya anti-concheck ya a package the boy dozie ya a young boy ka ọ attract ya ọ attract ta attention na a young boy like this na-akpọ bịa ka ịmara ife onwe ịmago na ọ ga-anọ inside ịbịakwa ọ ga-kene ego nnọọ gbakwa nkịtị na-watch the boy because the boy na-anọ na-afụ ka ya si ekwu okwu ka o si agba mbọ o wepụta nke ogosi o wepụta nke ogosi o wepụta nke ogosi ọ ga-ewepụtachala the best fanwe si asị dị n'elu ya nwee ya nwa kirikiri to God maka Chukwu ịghọtago a na-amụ nke ahụ iche ibe dị na-abụ ọrụ a na-abịa na-amụgosi gị ị na-afụ ya at some point a na-amụgosisi gị ya gị nwajizi anya gị afụ ya ya bụ practical part of it iji anya gị afụ ya fụ na ọ ka esi eme ya na nwa boy ya da adọ na n'oche na nwa boy na-akwụ ọtọ training ka ebe ịbụ soja na street ka ị nọ ini ya nwa boy ya da n'oche ị ya afụkwa ụmụ boy ibe gị na ị ka dị too young ị nọ anyị gwa na gwa dị too young ịmaba God na mgbe ị dị too young hapịa o nwere mgbe gị na God a ga-anọgide ya agba ọsọ cool that you need ya na mgbe ị need God mụ agwa gị need gị ya otu a na-agwa gị obosi na ha na 80 years eto ọgbọ itosi ọgbọ ịma na iso ego i wee jụwazie Jizọs na ụmụnne ya aṅa abụrụ kịta ị ga-ewepụgodu nwa boy ada eje ekpere Wednesday eji anya azụ boy na-enwere ekpere line this that ọ bụrụ ife abịa mbọsị ụka ụtụtụ ije ụlọ ụka ije ụka bata bịa sụọ akwa ịsụ akwa ichuo mmiri o nwere ọrụ nke umedi na-afụ maka nri ighọta eke ọlụ eke dịtị na na-aga ịmalụ na ịbata na on domestic chores bụ ime ekichi ọ na-agbalụ mmiri na mmiri ga-adịgodu na this house number 1 ighọtago na-etu a ka ọ kwesịrị ịdị n'ịbata ịgbagharịa fụ na ihe dị aṅa oke n'ọlụ na-etinyere ya in place ewozi arụ epụtazie n'alụba ikuku a na-egosi gị stages na etu esi eme ya. That is our culture today. Ejụrụ ajụ if ị chọrọ white collar job, that is why o ji enye anyị so because that white collar job who ebe ka efuru a na-provide ego that opportunity. ebe amị na ghọta the offices nwere ike iyi white collar ha wee jee adịrọ meanwhile ọ bụrụ anyị was it not yesterday ka m na-agwa somebody si ya na onwere ife nagolo ana na be anyị na anyị sokwa contribute. There was a time a na-enwe mgbe family bụ family everybody na-enwe ife dị ka akwụ osisi nkwụ compulsory family ọbụla ga-enwe ya compulsory. Unu na-egbute akwụ ebe ahụ unu na-ele ya ife a na-akpọ ya bụ cash crop. Ka ị nwere ya na your farm idigo sure na from time to time ọ ga na-agbatalụ gị ife life adịrị ị na-ebi easy life. Today o nwere ezi nke anyị na-ebupụ n'afịa nke anyị wetara n'ime ugbo anyị produce on our own anyị ewepụta ya buji ya n'afịa na-enweta ego anyị nwere ya. That's why anyị ji ego na we are buying money na Nigeria na a na-ego ego every day. anyị nwa na-ego every day. Ime POS ịgba ego ọnọ igori ego so anyị na-ego ego. Anyị cha niile dependizi na ya bụ ife nwa onye chọrọ ka aka ya metụ aja again. Mana system a ndị a mere operate that time. Imagine onye nwegasị some oranges, pineapple, ụmụ fruits a
bịa bụ kịta enwe blender na ife ndị a tinye ya ọkwa ịghọtuo ife a kịta na mee ya ọ gaa the process inwe juice orange juice pineapple juice mango juice ife a niile ị na-eproduce ya even in a local way na ọ na-adị na certain bottle ife na-aṅụ pineapple juice na Asaba here is 1,200 ọ na-adị n'obere cup watermelon juice 1,200 ife anyị na-aṅụ ya ije na gabs ị ga-afịa ọ bụrụ na ị nwere ya n'ụlọ imagine the quantity ndị a na-ele everyday but now fa na-egi ya ego fa na-egi ya wee bịa mee emesị kwụọ workers niile ụgwọ your machines mee maintenance wa gas after the end of the day fụkwa na onwe ya inwe mana webe anyị na inwe farm already na-ebupụta ya steady that you can never run out of supply ịma ife ọ bụ think of it ife a bụ etu ndị nna anyị fa si wee mee ya ya afụ na fa last bet na anyị adịghị emezi ya anyị na-achụ nke na-abụrụ nke anyị ya ka o ji afịa anyị arụ na ọ bụrụ na isolu the culture ọ bụrụ na isolu that culture etu anyị si eme na-agba mbọ beta na enwere the poor among us ịma na ọ bụrụ na anyị continue to steady na that culture life can lead it easier for us now. ọ ga-eme anyị nwa na ya ama enwe lazy people among us ọmadị you hardly find one. onye ọbụla chọrọ easy way out. onwe ha enwe mfosi otu o si ya adịla anyị easier going forward now. ị na-ene anya na the economy ga-adị mma, it's not going to get better. ị na-ene anya che no ka ikpebe ekpere cannot solve it. Even your leaders knows very well. ọ bụ ndị ekpere ga-alụ fa na-eji ya na-akpepụta onwe fa na some scandal na-esogalifa, but prayer cannot change anything. That's why I shock Emalo that keeping your culture will enrich you even more, because the culture of hard work. Yes, the culture of hard work for Igbo man. Immediately after the war, the Igbos were able to bounce back. Even Kemecha blockade, Kwachioko, Soli, and Ifenine, they were able to bounce back because of the spirit of resilience. They will always fight back. Now, if I not struggle for survival, to beat hunger, to beat stagnation, to beat poverty, and to beat sickness, nne mmadụ pụ nna ifu ka esi akụ waka. Oge anyị pụchara ọvụ mgbe a 1971-72, oge anyị gbachara this war, anyị wepụsịa Aba Nnema, Aba Nnewi, Ọnịcha. So if I never I bịa na Aba egorosi akpụ ụkwụ yotogo bịakwa na-eme ọdị n'Ọnịcha gorosi akpụ ụkwụ ya gbagobe Lagos. Ọya bụ n'onwa street dị n'ogbe anyị na-amarụ. Anyị na-eji ọkpa kpụrụ akpụ ụkwụ na-agagharị everywhere, every street, because onye nọ na Lagos iji ga akpụ ụkwụ onye dị ijebe na shop otu enwe Leonard Bata ma ndị otu egasizi na shop ka a na-azụ ya. Ije na shop price ya dị fixed, igolie onwe nke bụ na ije ya bụ na Bochis companies nọsi mgbe ahụ ma John Holt fa ma Ferika ka ezi company a Raleigh fa Singa fa ifusi the company dị si oge a Raleigh, Singa, Pujo, ịmago onwe ska afa ha dịsị onwe nke Kingsway, Kingsway ụmụ shops a ndị ọcha tinyecha ebe a. Onye Igbo n'anya si nna ka anyị si na-aba chụbịa na onye Igbo jezie eje konuka ọ na-aba ọba akpụrụka gwongwuro ka anyị jide n'oge a ebe ka efere akpụrụka dịbe mgba gwongwuro nna gwa 71-72 maazị amụnyana na-ege ntị. anyị bụzie dịte na anyị gbago ya na-ekwogharị ife a na-akpọ ya bụ ịkụ waka. anyị ji abutechi ike oge a ịbatazie ị na-anata fụdat na ị na-eme ọfụma. onye ọbụla si gị kpọrọ nwanne ya gị kpọrọ nwa ya etu a ka anyị si bido wee kpọrọba ndị mmadụ n'ike pụba. onye abụ na anyị survive. So the culture of onye Igbo bụ hard work. ọ bụ ha ndị bụ onye Igbo na-agbasi mbọ ike esi na ebe onye omenala isi agbakachala isi agbakachala gị mara ihe na-akọ.
ife niile a dị n'ime omenala ndị Igbo. Omenala abụrụ si igbu ọkụkọ ọga, ndị Yoruba na-egbukwa ọkụkọ. Hard work ana adị ndị mmadụ anya n'iru. Ọ maka ịchọ ka mmanụ mee gị n'ọnụ, aka gị ete aja. Aka aja aja na-ebute ọnụ mmanụ. Ọkwa agwa gị onye rụọ orie, onye rụọ orie. No food for lazy man. You got to go? No food for a lazy man. Nyaka ebido kita na breed lazy people who doesn't want to work. Van of the man of God. Nke me business me ọkwa ezighi ọkpọchie buru Bible libe ndị mmadụ ọrụ and ọchọ ka ekwu about it. All to a case breed laziness. From there you start tricking the people, stealing by tricks, by telling them what is not, telling them about something you have no knowledge of. How can you be preaching somebody about life eternal on the other side when you've not been there before? It's not making any sense. Tell them what you know. Tell them from your experience, after all, if I'm not sure how to better our Lords. Tell them the truth that you need to work hard. It doesn't matter what line of business you are into. Every business that is giving money, if there is no hard work, it's not going to give money. Or play for more. Onwere oge mmadụ na-ege ntị ka ọ malụ ma ya anụ from onye a ife onye a chọrọ. Before a na-eje wetara sample ya nwee buru gị abịa. Ị na-awọnda nwoke mgbe iji nụ onye si bute ntị ya agha oghe. Onye agụụ na-agụ na ọ na-ege ntị na-ama imi ka ọ mụrụ ebe esibutere. So otu a ka ọ dị onye ego dị mkpa. Onye Igbo chọrọ survive, anya ya ma ntị ya mgbe ibe niile dị open. Ya ka ihe ji nọ na group, etigo na group iru ebe a ka na-ajụ nna na ịmụ ihe a na-eme ebe a. Ndị ka alụsị anyị na o nwee ntị ma ọ da anụ ihe. O kpughebere anya na be mmụọ ọ da afụ ụzọ. Ifu gị na ọ bụrụ na ị nọ n'ime ụlọ ụka ga-eme gị dị successful. You can still be sleeping and waking up from Jesus' chamber and you still remain a poor man. Onye Igbo na-adị smart, ya bụ omenala ndị Igbo. Ya kpatara na ebe ọbụla fa je fa na-survive, na-succeed. Ụbọchị eke ya bọs tụbụ onye ọ bụ ewee tọọ ebe niile, ebe si ya ewepụtagasị ebe dị aṅa bụ ebe mmadụ dị ndụ n'ụwa na-atụbara anya na ọ ga-adị. Onye a bụ culture ndị Igbo. Obodo niile dị iche iche wee nenesịa ndị a wee n'elu fa aka elu. All that the same system a sị gị nọgide na ya ka ị jụrụ ajụ. Si mba na onwe ihe iji eme. A na-ekwu ịkwanye mbọ ga-etorucha ona. Mbọ ga-ahụ na ka isi asado ife dịgo na ngada nwaanyị. Ị na-esikwa isi o. Ọ ebe a ka ihe eje ebe nwoke ebe ị na-ebusi mbọ hụ na ịsapụ ọkpa ebe niile ekuchi. Ya na-eme ụmụ ya bịa naba mgbe ya nakwa ana. A na-eme gị gbakwuo batrum je ekpochara n'elu ebe a na-eme ọwarara agwa eji si na ụmụ nwoke bụ onye izicha dọmpụ onwe onye na-afụ ji isikpuo. Enwe onye na-afụ na nwe onye na-afụ ọsịgịrị ọsịlọ gịnị onwe onye na-afụ ji isikpuo. Jee kwọsa ihe a mmiri ikpesilata mbọ ga ọ bụ ibe eji mara ndị Igbo. Culture Igbo nwee culture, and that's the only way you can prosper. Chọba nke ndị ọcha kwanyị na-ebe akwa no job opportunity. Dollar si na dollar sịrọ ya ekwesịghị na-ekwu okwu dollar. Ego anyị ọ bụ dollar. Ego anyị abụrụ dollar. Anyị kwesịrị ide akọje ebe dọla nọ. Mana ịgbakọtara ya own naira azụ na-edivalue ya. Anya gị niile edizi na nke ndị ọzọ dọla. Iburu ego gị na-strengthen ndị nke a. Jos na ha printịrị akwụkwọ ọbịa ha bịa bute ya na be unu. Unu ewere nke unu. Ha gwa unu ọnụ ya nya. Iprintịrị ego. Ọ gajide ego gị a na o nwunye nji eme. Hola. Ọkwa na ele mmanụ ichi igo mmanụ ngwa ga ego ole mba elesi igro
Kwa ndị Kenya, president ndị Kenya na-agwa ndị Kenya last time na ebere ya na-emere ndị ka ji dọla aka ụbọchị etetụla ọba anụ ya ha tinyesia companies in place nwere ike ire ejire China nwere ya ji dọla eme rimombi ha aka ha mkpa ha nwere raw materials ebe a ọ nke nwa bịara ha ji dọla wee bịa ebia nye ha rimombi o nwere ji dọla ga ya a na-compete a na-suppress godu dọla na-suppress America ị na-aka akụkọ ọ bụrụ na anyị nwa nwaanyị giant of Africa na anyị stand push our own o nwe ya eji dọla na-eme na anyị nwere raw materials anyị na-alụpụta anyị na-ebupụ ya anyị na-alụpụta na-eme export ego a na-abata na the country dọla agba $1 to $1 o nwe ihe eji ya mana ọ mmadụ ịgbakọta wezi azụ gbakọta ihe ya niile azụ chala anya chakụba ebe ọzọ ọfịa bịa arụ isi na ọ na-afịa anya arụ na the same way individually ọ na-afịa gị arụ because you don't believe in yourself. You don't. Ịchọrọ ka ihe niile about you bụrụ nke onye ọcha. System ya ị na-afịa for many years now if that is not working out. You continue to struggle. Onye nsogbu. And the more anyị na-agba nkịtị dị omenala na the more anyị na-agba nkịtị we are not talking about it. The omenala now which is and they breed more lazy people. Imagine a beautiful woman who just nọrọ n'ụzọ na-aya ayịyọ nwaanyị ọkpịa zuru oke ka na-alasị dị ike burukwa afọ ime nwaanyị ka na-apịa ọkwa otu a nwaanyị anọ sef orubeghị 33 years n'anya m na-enya ọ bụrụ ọfa ncha ka ha na-ekwu na iji ikwu mmadụ asị gị hapụ ya because na onye ọcha na be ha afụ bega esi n'akụkụ gafee anya kwesịrị ịfụ bega ya gafere ijide dị bega ekwubi ọtọ kọwalụ gị iji nọrọ ebe a o yi enwe ihe mere o ji aya ayịyọ oge m na-etonite ụmụ ife from 1950 something ị afụ nwoke na-eburu ọkpa ọ na-abụrụ lady cobbler ọ na-akwa akpụ ka inwe ọkpa nkwu inwere aka enwe onye na-agba egwu na-enwe ọkpa na-abụ mana ọ na-agba egwu is an entertainer ebe a na-agba egwu efu onye nwe ọdagara abụrụ aka ka o ji aga ije ọ bata ebe a ọ na-egbe n'ukwu ọ gbagide gbacha tụọrọ ya ego nye ya ego ezigbo ego otu ị na-akpa wa echikwa ebe ọzọ ọ jekwa na-eme ya ọ na-akpatara onwe ego ya mana ọ na-ata afụfụ ya ọ na-eme entertain na-amastakwu some styles malụ time o eji bata the bold ọkwa aka weakness ya dụrụ ọnya ọkwa aka datin ugbo the spirit ọ na-ele anya for ife bụ resilience for that we must survive na ya abụ the order of the day not the lifestyle otu ikwu ya onye ụwa jụrụ ọgụ onye ụwa jụrụ ya ọ ya jụọ onwe ya you have to do something ọ ife ejimala onye Igbo mụ na ga-abụ ya kpọba ọgbọrọ mbịa so kpọba ọgbọ kama mkpọba ugiri nke a dịcha nnọọ nke ugiri nwanne m ọ sị na ya nwa ka ọ chọrọ ọ zụta m eyi na ndị a na-eri adụ gịnị mezie ọ na-eri ya ọ bụrụ na echi iri bịa rie ọ bụrụ na ị na-eri gbado anya ịnekwa anya fụna onwe ndị na-eri achịcha enwe ndị na-eri achịcha o dipendị nke onye chọrọ kụpụrụ ya ụtụtụ early in the morning onye ọbụla ada nọ n'ụlọ onye ọbụla na-ekuni na-apụ apụ onye bụ the culture ị ga-apụ apụ ọ bụgodu na onwe ebe ị na-eje pụgodu jee nkwụgharịa wee bata n'abalị nkwụgharịa ị nwere ike gbakọta kọntaktị n'ezi na mmadụ ada nọ n'ụlọ n'ụtụtụ except ma na-arụ adịrọ ma niile ezu ike abụkwa everyday ịgbagharịa na hinne ka izu ike taa iwu abụọ nọ Sọnde ka ị ga-ezu ike enwe ụbọchị arụ ga-agwa gị izu ike chifokwe pụọ n'ụtụtụ ka eji apụ wee mgbede na-abata that's the culture iru Cameroon na ụmụ nwaanyị fa narị efidi ụmụ nwaanyị fa na-agba mbọ ụmụ nwoke a na-aje na-aṅụ mmanya na-akwụgharị their own culture ije mụta ya ebe a bata ị na-achọ ka ifesarị onye ọbụla because ifilu na nwoke kwesịrị ịdị lezi na nwaanyị na-akpatarị ya nwoke ma ihe nwoke na-eme nwaanyị ma nke ọ na-eme ọ ya bụ na ihe dịrị nwoke agaghị adịrị nwaanyị ndị na-eme Bible interpret eje na-ekwugheri
na nwaanyị ekwesịghị iyi akwa nwoke ọ bụ ihe a na-agwa gị wee amaghị ihe edere na Greek si na Greek translate ya Latin na Latin to ebe a agbagharịgide okwu elu ụzọ value mgbe o ji rugo ntị ị na-ekwugheri. Ọ bụrụ na anyị value bụ ife anyị nwere bụ our culture mee ya in Bible hold on to it. Mmadụ anyị apụta na-asị mmadụ ibie nọ illiterate na ọgụ akwụkwọ. Anyị ada agụ akwụkwọ ife anyị na-agụ bụ uche n'ala Igbo ya bụ culture. Anyị ada agụ akwụkwọ uche ka anyị na-agụ IQ ọ ife anyị na-agụ mee master anya kpatalụ na ọ bụrụ na ị bịa n'obodo ọ na-enwe onye obodo wepụtalụ ama na onye a ga-ekwu ya so okwu dị aṅa ya nwa ka a na-ahapụli ọbịa adreesị ya o nwere masters degree na ya bụ ife. That's why n'obodo niile wepụli aka ihe ọbụla a na-eme ya nwa ka a ga-akpọ onwe ndị ọbịa bịalụnụ ya nwa ga-abụ middleman na ọnụta ndị a je gwa ndị a n'ife ndị be anyị kwu agbasi izu ka agwachiga ndị bịara abịa nyanwa ga-eje tenda alụfịa ọ nke oge nwe onye na-eke oke wefe oge nwe onye obodo trọst dịtị n'aka ya nwa maragokwa na ọnya nwa ọ dị na nwoke dị na nwaanyị ijekwa na age grade so otu a ka esi nwee ama nke ị na-eme so anyị na-agụ akwụkwọ uche ka anyị na-agụ ya jụọ mmadụ ma ọ gụrụ akwụkwọ jụọ akwụkwọ ube ka akwụkwọ ụkpaka ka ọma nke ị na-ekwu isi mba nọ nke ndị ọcha bụ eweta ebe ike na-ede ihe ọ na-abịa abịa ihe iwu bụ na mmedi a wee mara ya ịgwago onye anụgo m na nwere ihe ọzọ ịgwa na 100 by 100 na onye nekwa ife onye anụgo m ịgwa na mmedi ede ọ ndezi ya gị na-eme ihe anyị na-ede na-ewesikwu m time sef ana m agwa gị eziokwu ọ na-ewesti m time nya ka o ji bụrụ na our own system kama mmeje ebe na-ede ife anyị na-egbu m oge mbịa n'ụtụtụ nkunye mbịa mma nọgide ọkụ ọfọ wee naruo nna nke ụdị akwụkwọ bụ ya kama na njeje gba bọị na mmụọ ife amụti ọfụma ọ bụrụ na onye na-akpụ ụzụ bifo nnọchọ tuzi mụ amaghị ife niile ọ na-eme mgbe aita mmeji nọ 3 years customers ya niile amalụgo m by 4 years customers na-edilụzi with me under oga will by 5 years ọ ga na-negotiate ka ọma ma mmenyekwu ya 2 more years by 6 years mụnwa na-ekwu okwu nna ka m pụọ je emebezie nke m ọ ga na-negotiate ngwa na okwu olu m ofu arọ ka m wee kpakọta ọ gachi ilu zuru like that asset ka ịbụ ọ zụrụ gị zụpụta gị mmadụ chọkwa ka o rikwe uru n'elu ọrụ ọ rụrụ alụ bifo ijebe ka ọ ma na ịpụọ na ịpụgo investment a na-eme investment n'elu investment otu a ya na-agba bọọlụ Man U na ndị agba bọọlụ pipa nọrọkwa na pitch na-akpakwa ego n'isi ndị a nwa Ronaldo nyere goolu $100 ọsị ya na si Ronaldo enyekwa goolu na maachị eti ikwe investment si gbawi obutuo o jikwa $100 n'elu nke o ji eji ọkwụkwa na ọ enyekwa ọzọ before na-apụ o ji $1,000 so eti a ka ọ dị the system anyị a ọ malụ mma o melụ ndị Igbo onye ọbụla uche onye ọbụla dị ya na ọ ga n'anya afụ na aka esichabaghị gị ike ma niile idi ka ije nọ yalụ ndị be unu o nwere ife ọ gaghị eme ọ bụrụ ọ ga n'anya afụ na aka esichabaghị gị ike o nwere ife ọ ya eme ọgwa nna gị je agwa ndị be unu na ọ chọ ka gị na ya mee combine business nya ihe a na-akpọ ya bụ partnership. In partnership we grow together. 2 heads are better than 1. In partnership you weta your skills, weta my money, and we're dormant partner. Yes, and we're dormant partner. We're financial partner. Kekwa the other one enwekwa nke na-eweta skill. Onye nke weta ego na abụkarị dormant na-ede ego a na-achị gị ọgwa aka CEO. So ọ ga na nwa boy emekọ business after 1 year wee kee.
ị na-apụzi kịta ị na-apụzi as a fresher inwego full idea ife ọ dị ka ya by then ị na-agazi azụta by then ịmụ ebe esi ebute nke a na nke ọzọ amaghị esi na amala onye agwazie ndị a n'ibidogo your own company akwakwa agha afịa because ama na agba mbọ mara ọgaghị ifre advantage ikuludo agba abụọ ịsa abụọ ọgaghị ọfụma ọ gaghị enwe obi aṅụrị jee ebe na sifa na taa na esetu ugo nwa bọọ ya bunyebekwa na ahịa n'udo dị ọ ga-adị happy with you under 1 year ka ị na-anata ụlọ iburu ọnwa nna gị na-ajụ hey enigwe ọka ya siri je nedu nwa ogbenye dị ka ya ka ebu moto anakwute na-anya ọ bụrụgodu Benz ụmụazị kịta chena afụ GLK na-amacha chena ebe a ka o bido buru chichichi nata nwoke a na-asị so na chi ya fụrụ ya n'anya nwoke amati aka burugodu shinapụ ọ debe ma ọkwanụ kaikai o buli ya ọ tapụrụ ndị ichie n'ihe ọma mere na bie taa na nwa ya nwoke bụ nwa ụnụ na nwa ụnụ jechara wee were ihe wee nabata na bia na taa na obi aṅụrị egbu onye ya bịa ṅụrụ mmanya na enyi ya bịa nwa gbapụ jee kpọọrọ m onye dị ona agbaba ụmụnne ya ndị ya esi ya nwa obi aṅụrị yes active partner ndị mmadụ abịa enwe obi aṅụrị na onye a batara anọba anọsi onye ọbụla anasa o nwekwa onye na-eji ori nkwakọ ụlọ echebe bịa ụkwụ ya tọgụ n'ala nwoke enwe ibie na o nwere ibe bụ jos n'ọnọma ike na-alụ anya afọ ị ya abata ya abata sosidie ya etụtụba ahịhịa dị na kọmpand chifo ajọ nwoke ka ezi ịkọwa ọfụma so ebe ịma na ịbịa na o jiri na ọbaghị uru ọmụ onye na-ejebe ibi ya asị na ya na-eje atọ ka ịtọkọ ihe niile ebunata ọ dị apọsịbụl ya ịbịa ihe ana o nwere egwu anyị na-agbaba sị ọ fụrụ n'anya ma nakwa ọ nụrụ na ntị gbanabakwa ọkpata oticha egwu be nna ha so ọ bụ ka o si wee dị kọlchọ anyị na-epromotu hard work nya even ọ na-adị imbued by resilience ihe na-aghọta ị ga-enwe that skill acquisition technical know-how once ị gabiga all these things with honesty ya na-ezuchakwa ọgaghị nwe obere ori o nwegasị som kirikiri ọgaghị ụma nọ ebe dị aka ọ dị obvious like this boy afọ ụbọchị ya nọ n'aka ọgị ya wee rụọ mansion nwa ọrụ o nwee ndị bụ abịa ka ha gbuo bibie ma laa n'iyi so with that little honesty nọ in you ị ga-eji ya wee excel that's why there should be no barren among my people oge ị na-anụ datin ọ dị agwa gị about nwaanyị dị ime ụmụazị na-amara ihe dị na Bible gee ntị nọ bishọp ụmụ iyi ọ na-ekwu Rock of Ages Assembly ka anyị nọ n'elu ya there should be no barren among my people ọ sịrị gị among my women barrenness bụ na ọnọng anịma na ọnọng bụ na ọnọng ididin day is ididin day ọ dịghịkwa ighetago onye ọbụla ga-adị up and doing hard work barren bụ ife na-ada amịta mkpụrụ unproductive you are not producing anything you are just useless there should be no useless ones among my people there should be no stagnation among my people I need to dey ya no marking time onye ọbụla ga na-emove ọ ife a na-ekwu na tuwekwenu m aha bishọp ono ma dị afọ abakwa ka Angel ono ke ka anyị zaba bishọp ono of Rock of Ages Assembly and from next week I will be all vacancy ade maka ya na an offering here o wee sị na m achọ na in offering ọ bụ na ya amara anyị na offering since 2016 o wee nne from 2019 ọ sị m na offering ha dị ije ya egwu nsị ọga kedu ka m esi wee were ya na egwu
onye ịchọkwa ikwusa m egwu ejere na ebe ọfere m nọ don't try it yo. Na nke ọfere m bụ na ụwa niile ma nọ mụ na-eri na mụ na Holy Spirit onye enwe ike ike eke Holy Spirit n'idie ọ were ọnụ ya gwakwa ha onye anaghị take advantage on my own format mba onye eje dikodo format ọmara ka esi ya na ya na ba ama na treasure ka anya onye ọbụla dị. May the Lord speak to you. Clyde nwanne ka ihe na-eme ama mara mma. So daalụ Dexter Elliot. Good luck Henry Peter akwa mba daalụ Sony Ogo hapịa ị na-anụ na ụmụ Chukwu gbakọ na ajọ onye ahụ na-abịakwa ajụbịa nwoke m ebe ka isi ihe ọbịa bụ etu a ka isi ajụ ya kịta ịjụọ ya ọbaba mba maka ajụrụ ọkwa Setan nwoke m ebe ka isi ajụ ya gaa na ajụrụ ebe osi ebe ka ya esibu n'ọnụ nwa ka ya si na ebe ka a chọbụ ka ya si ajụzirede ya ọnụma na-esu ha mgbe ọbụla sons of perdition so ọ bụ ka o si wee dị so ebe a anyị na-ekwucha fancha so mụ agba okwuchalụ fancha nke ka na-eme ihe ọsịlọ a sị na ihe na-eghe agwọ tachala ọ bụrụ obere ife so nwanne ọ bụrụ na anyị na-agaje in subsequent days ị ga-afụ that na ihe ndị mmadụ che na ya bụ culture abụrụ ya bụ the culture our own culture amaka our own culture malụ mma in every way is welfare. Echi anyị ga-eneta anya on the part of the government, the system of government I may operate, I can operate till today. Butelu that na are they locally destitute among the band. So it's part of that culture in Abaloso. And when Masungwa neighbor on your man, my name are neighbor on your man, isn't in a menka, menka. A man and lifestyle. Yako Jubula our culture, all Kaisia. About if only Igbo knows a gam. Only Igbo will pride. And only Igbo ada than Kreka. Only Igbo na talk here appear brew the best. That's why no only Igbo je will be taking an enyawan ego. Ogaziokas. I will no zijun. I will an ezino. I will an ephone name. I will an irunu. I will an okotazun. Mpakwanon. Nyamadonun. Nyashabunun noku. Nyajubukanun noi. Amarachuku gadiyalon mbona. Ọnwa na anyanwụ ma ife niile a ga na-eweta ife na ndụ anyị ife ka ọ bịa chapụ ọchịchị niile dị n'ime ise daalụ ngwa ana m achọ ka m pụọ kịta ndị niile nọ na YouTube ngwa good night.